ya bụ nnọọ ilu ụwa kịta amazị m ebe ochere iru eche o nwere ma aka maka o dere Ezeloma ana m elele ụwa na ihe nọ n'ime ụwa Ezeloma ọ chief ka ebu mma ị na-achọ nke debere m ịnụ mere ya n'obodo nwe ka o si anụkwa m na ọ dịkwa mma onye ọbụla kee nkwụcha ọ baghị uru ọ bụrụ ọsọ ha ma eji mma eji okwuo na m mma agwara m ụmụ m niile ụnụ nwa bụ ndị ọyị m onye pụba kwado onwe gị akwado amasịkwa ndị bụ ndị and o nwekwara ihe ọzọ bụkwasị ya o nwekwara ihe ọzọ m bịakwa n'afọ ndị a na-abịa mgba n'ala Igbo ekpodata na ndị na-abịa mgba ka ndị bugodi ya o mechaa ndị lebere ọ na-agba ọsọ ọ dị na ya dị atụ ụga dị n'ihe a hiri nne o nwere ike ya abịa bịa gwa gị gị lekwa onye ngere akpọkwa ndị a rụgidere ala irio egburu isi onye ọzọ ekwuru isi onye ọzọ gbaba onye ahụ ọtọ yi makọ ya na nwaanyị ewere isi m tinye na nke gị gị na nwaanyị na mbaji ihe a na-afụ n'ihe a ka nna achọ ịgwa gị odogwu ihe a na-afụ n'ihe a ya bata nlelebe anya mgbe ụbọrọ dị anya ịmụnye njijide mma ịmụnye mma na-arụ o nwere ebe a na-afahicha ma ndị dị anya o nwere ihe niile ịmụnye ọ na-arụ mmadụ bịa ha na-akpa ụkwụ ya amụ isi ya emere anyị ihe odogwu emere anyị ihe mma na-arụsị kịta bụ obodo bere bugharịsịa anyị amazi ebe obodo chere iru kịta so ọka mma na onye Igbo ọbụla kwadokwa onwe ga-akwado njikere dịkwa njikere eji ekwu okwu njikere nji wee na-abụ iru ebe ọbụla nọ ị ga na-afụzi mma ebe ọbụla ị nọ ị ga na-afụ mma na-edebe mma m ya na-adị akụkụ m niile ji abụ mma m wana gosi ike ya ịdịgodi njikere adị kwadogodi ya kwado ka ọ dị maka na emeghere ụzọ ma chere ka ụlọ dabụrụ na gị ka eji nke emebe efuru ya na amịkwa mma akwarakwa anyị n'ọbọ ihe eji were eme ihe a bụ adịghị ọzọ ọ bụ na ọ dị mma ka nwudo odogwu n'aka igbodo ara adịkwa mma na nwudo odogwu n'aka andụ n'obodo a abịagodo ahụ nke bụ na amazi onye bụ onye ṅaa na ntị ka m gbuwara ụnụ nke a ka nkodo ụnụ anya n'ụzọ nke a bụ mgbasa ozi dị oke mkpa ndị gọọmenti obodo a ezipụtago ndị mmadụ ndị ama ha ama were ha yiwe ha uwe ndị ọkada uwe ndị keke uwe ndị baro mee ha batara ka ha bịa ya ha bịara ime anyị ka ọ bụrụ Igbo na-akpọ ya aga die anwụdo odu ya ha bịa ha edine anya na-ebizi ndụ anyị ka anyị si kwesị ibi ndụ anyị anya na-ebiribe na anyị nọ na be anyị ma ịma na-eweta ego ọdịaṅa tinye n'ime ndụ ya bụ ịba n'ụgbọala jide ọnụ gị aka mara ụdị okwu ị na-ekwu n'ụgbọala na amakwa onye bụ onye ịba na keke jidekwa ọnụ gị aka na amakwa onye bụ onye ihe a na-agbakwa ọnụ dị oke mkpa nọrọ ebe a na-azụ ahịa mechinata ọnụ gị gbakwa nkịtị onye na-ekwu oke okwu a na-eme ihe nchekwa ụnụ anụrụ Igbo na-asụ onye chọrọ inwe oke ezi nchekwa ga-emechinata ọnụ ya maka na oke okwu ga-emebe gị ikwuo mgbe ukwu si je amaghị ji wee na ebe obodo ụbọchị mbụ ọ bụkwa na uru anyị je ebe a du ebe a pịa hit kwasachie ebe niile obodo jụọ oyigo dekwaregoro ha na-eme ọbụrụ tọkọtọkọ o nwekwara ike ijero ịkwaro hit o nwere ebe ije mana ikwu onye ya n'ọnụ obere oge ịfụ na ndị agha niile na-emesi ihe a gị na ha nọ n'okirikiri a ṅaa ntị ka m gwa gị abụrụ ụgwọ ndị nchekwa nke ndị obodo Naijiria dotara ka ha wee bie imi naanị tụọ anya naanị wee chọpụta ndị bụ ndị unknown gọọmenti nọ na-ewu ṅaa ntị ka m gwa unu okwu maka ya ṅajuo ntị gị afọ onye oke okwu ara ama mgbe o kwuru oke ihe dị oke mkpa onye oke okwu ara ama mgbe o kwuru ihe ọ na-ekwesịrị ikwu ya onye oke okwu jide na ọnụ na aka na Igbo nke ikpeazụ a ka anyị mara ebe olu si apụ ka anyị mara mgbe ọgụ daa ka anyị mara ebe mmiri si aba n'opi ụgbọgọrọ unu emezina
ịba na bọọsụ ọnụ gara agba orụbọta ndị IPOB abịa ogbugbo ndị isi orụbọta na ndị isi ismen orụbọta ndị gọọmenti abụga bakpakpakwa na mpụta ekwe ịnọkọta ejesi gị bịa kọwaa tụọ ọnụ gị nga onye Igbo jide ya aka jide ire gị aka jidekwa na iru ụlọ aka ihe ị nidikwa bụ nwee nchekwa na be nke gị mụnwa ebidogo m nchekwa onwe m so chọọ mma nke gị ma ọ bụ ka ịfụrụ m ma ọ bụ sọ mma ka eji eme nchekwa mana Ezeloma before anyị na-aga n'ihu daalụ na o na-eweli iwe na onye achọkwa na bịa nọ na ịma ebife ụmụ okorobịa iweta advice advice weregodi nke a jide werekwuwere ihe bịa na nke a bụ ihe dapụtara adapụta ndị ụka na-akpọ ya ụka mmapụta eziokwu mana Ezeloma ịma asị na onye bịa be odogwu ji nwaanyị ọ kwesịrị iri ife so mụ na-achọ ka mmadụ nwere ife ọ bụrụ na ekwesịrị abịa be nwoke ji nwaanyị na onye ahụ na odogwu bịa nwoke ji nwaanyị na o kwesịrị iri ife onye na-ekwesị iri ife o nwere nke ị wetara anya nwoke ji nwaanyị ka ọ na ịma na nwoke ji nwaanyị siri ike anyị agbaghị agba Ezeloma onye nọkọta ịbụ odogwu odogwu nni ọ bụrụ odogwu nni mana ife kwesịrị ị na-akọ odogwu na bịa ọ na-abịa ha be m bịa ime nwa ụmụ ofe ya dakọrọ n'ọkụ ribe richa ntu afọ ju ha mgbe ọbụla agụ ọgụ ha ya okporokpo bata ihe ya je ịnụ nwaanyị Ezeloma sị na nje ịnụ nwaanyị onye mara ife a na-akọ nke mma na ndị nke a bụ emetụ ha ga-asị gị ego ole ka iji gị nweta ego sọsọ na imetụrụ aka nke i kwukwara akwụkwọ ajụ mekwa ntị nyakwa ntị odogwu mana nwatakịrị nwere ike ịnọkọta kịta bịa kwupụta okwu ihe dị oke mkpa nwekwa ihe tọrọ ụtọ nwatakịrị ya bịara kwuo ọ bụrụ ịmara nwere ike o nwere okwu o kwuru ma ọ ghọta ya ọ nke ya bakpa aka de o kwuru ya n'olu nke o ji wee bụrụ nwa okorobịa mana mụnwa ihe onye furu ị na-ekwu chekatago m ya gweche m ihe ime otogbo chekwara ihe i kwuru nwoke okorobịa ga-alụ nwaanyị ugbu a nwa okorobịa ọbụla alụbeghị nwaanyị ugbu a ana m ata gị ụta jee lụọ nwaanyị ndị otu jee lụọ nwaanyị n'ụzọ nke ọzọkwa ana m atachazikwa ha ụta maka na mgbe gboo nwaanyị na-enwe usoro bụrụ nwaanyị nwee ugwu bụrụ nwaanyị onwe ihe ga na-agụ ha agụrụ ka ọ bụrụ na ị nwetara n'aka nwaanyị a dịka ezi omume malụ mma nke nwaanyị ga-eji wee bi n'ụlọ ọzọkwa mkpuchi ọtọ ya iwe na-enwenu mkpali na mmụọ ị na-agbakọ iji wee na-agbakọ ị na-ewepụ ị na-asị heu ihe eji ekpughere m ọtọ a onye maka ọ ga-adị ihe eji ya ihe na-enye nwoke obi aṅụrị ma o jebe ya ihe nwoke ji afụ nwaanyị n'anya ka nna gụrụ omume nwa amaka ka o si eme amaka ndụ ya atọkakwa n'ụtọ mme alụ ya alụ ka njegodi gwu ya iwere gwu ya unu ewee bịa wee tụba alụ nchekwa ọ na-echekwa onwe ya bụzi ihe na-atọgbuzi gị atọgbu na nwaanyị eji ala ike ya bụ ihe o ji atọ m ụtọ ma mfe ya bụ ọ na-echekwa onwe ya nke ọma ọ na-ekpuchite onwe ya nke ọma ṅaa ntị ka m gwa gị nka nwaanyị ọbụla na-eghebe elu na n'oghe ihe o yiri bụ windo osisi nwaanyị ọbụla na-eghebe onwe ya oghe dịka windo osisi eghebere oghe showcase Shoprite in fact ijewe na nke ndị Shoprite bụ ogologo oge nwaanyị ọbụla na-eghebe onwe ya oghe na-adị ka praịmarị skuulu ndị vileji ama m ijere na praịmarị skuulu ndị vileji ka ọ na-adị eme n'ime ibi na agbasagodi akwụkwọ mgbe ọrụrụ ji chọọ ebisikwa na windo ị mabatakwa ị na-afụ ụdị ha ṅaa m ntị ka m gwa odogwu ihe ikwuru abụkwana ya ji okwu mana a ya ekwu mgbawu wee ghara ọgụ ụmụ nwaanyị ugbu a ara achọzi ka ha bara nwoke achọrọ m ikwu ya ha ya het ya ha ji enwe mkpọrọmasị mana mkpọrọmasị ya ha jere inwe n'ime ya ọ gbasakwana m ọ bụ ezi si na orom na-abịa n'azụ kpatara na ezi amụ ezi ara ekwe ka ọ kọrọ iji ọ na-akọ akọ amụ ya na-akwụsa ndị ọkọta ezi kwukwe na n'ọkwara amụ ya mere ọ dịka ọ na-amụ eme gaị tuturu ozu ọkwara amụ okpofe ha n'azụ ṅaa m ntị ka ịghọta ihe m chọrọ ịkọwa n'ebe a ụmụ nwaanyị be anyị ụmụ nwaanyị Igbo ka anyị dịrị ka ụmụ nwaanyị Igbo ka anyị chekwa onwe anyị ka nwaanyị Igbo ka anyị chekwa anụ arụ anyị ka anyị chekwa n'onwe anyị
anyị debezuru onwe anyị trọtrọ na afọ nakwa ntị ka m gwakwa gị nke ikpeazụ a mebere na ụfọdụ ụmụ nwoke ekwutezi imirikịta ụmụ nwoke eji enu nwaanyị onwe ka a si afụta ya bụ nwaanyị oge eje elu ọkwa ọdịdị amọngụ ndị a na-aba apụọ ịpụta n'ụzọ ife ya n'abalị ebe ọha ụmụaka highway eju ya sị na ya bụ onye highway efu ya ọha nge ya n'ụzọ ya kpatara ha ara amụzi ọlụ were anya kpatu anị ifuru ụmụ agbọghọ ara amụzi ọlụ ịmụ agbọghọ dị 1800 ara amụzi ọlụ nakwa ntị ihe jogburu onwe ya ga-enye nsogbu n'ala Igbo ka anyị na-arụtụ aka ihe jogburu o nwere ike kwuo ya ọfọgụfụ n'obi mana achọghị m ịma ka ọ dị n'obi ihe m chọrọ ikwu bụ ka ọ bụrụ eziokwu ka o ghere anya oghe ka onye ka amani wee mee gịnị wee malụ ha bụzi onye amarọ maka na ihe eji ekwu otu a bụ ọ na-aba atụ ilu ọgba ofekegharị atụ ilu ngịrịga nkata obi ala onye tara arụ oche ma onye ka a na-agwa mana anaghị adịghị gesha na ntị ka m gwa gị na doo m ntị ụmụ nwaanyị ugbu a bụ ụmụ agbọghọ anyị sepụzili aka na ihe a na-alụ bụ ọ pụtaghara n'ime anyasụ ibe a na-emezi ya sọsọ nke abalị mgbe ọbụla iji wee chọọ mgbe ọbụla iji n'idie ya ịgbozie ya bịa ka ọ mụọ ọrụ oke ulo down ọrịlasị ya mụọ ọrụ ọ mụta ọrụ ka akwụghị ụgwọ ọ bịa gbakọziere gị ị ga-akwụ m ego ole kedu ihe iji chọọ ka akwụọ gị ụgwọ karịa ihe ịrụ gịnị kpatara ya ihe kpatara ya wee bụrụ na ha amarago ọ marala ha ahụ na ha bịa ha kwụọ n'iro ahụ ha na-akwụ anyị bụ ụmụ nwoke bịa anyị ewere nweta ego efụlụ ya ka ha were nweta ego ịbịara na-ekwuo price igbu ha na họnụ pọpọpọmpọm ha bịa na ụdọ moto bịa kpagharịa ọkwa ka ha na-abịa ka ha na-egosi gị ihe ha ji a na-akpagharịa ahụ niile ahụ efuru a na nwoke na-eji asị otu ehi mmemme ego nwaanyị a otu ehi mmehie ego ya mma akpụ ya ala hei ama nke abalị a ya adị ehi ahịa ala obi aṅụrị ya na-akpa gị ị na-enwe joy obi ya na-afụghụ na nwaanyị a na gịnị emekọba ihe mbụ na gịnị ya ji emekọ ihe na nke ugbu a hei nna nwunye m ama ya hei pụra ka ọ si acha mma afụrịrị ihe nọ n'ime ya ya ka m ji agba mbọ ka m ji agbakọpụ nkwụ ya ma o mekọpụ ego ya ma o jee ebe ha mma afụrịrị ya rotu ihe mmata afụ ya heu ihe nji lakicha nwunye m a ọ na-echekwa onwe ya nke ọma ọ na-echekwa anụ arụ ya ọ na-ejikọ onwe ya nke ọma ụdị ihe ha ka m na-ajụ ọ dịnwakwanụ ihe anyị na-afụzi kịta bụ ịgba ha breki abịa na moto ga-akwụ okirikiri ikwubezie price ịgbakwara na asị ha wepụtagide ara ka mara ma ọkwụkwọ ọtọ osi otu amere gị ọsị ga-everything is okay o mechikwa ahịa ndị be anyị na fụ ekpe arụ dị ntu ọrụ na a na-ekwu okwu esi atọ ọnụ azụ ka afọ ogbugharịa azụ ọyọọ ya paka ndị be anyị ọsịghị metụkwa aka na ọ dịkwa soft na ihe niile ya nwere ụba ahịa ọma ọnụ na a na-afụ ihe a na-ekwudi okwu ya ngị nwana ya na-anụ olu m ọ na ịda afụ ya ị na-agbakọkwa ebe anyị na-eje ị na-amakwara ndị a bụ ndị nne nke ọdịnihu a ụna amakwara ndị a bụ ndị nne nke ọdịnihu anyị na-ebekwa akwa ihe nke anyị na-agabiga na-ekwe akwa ọzọ a ga-ebekwa ka m na-agbakwa gị kịta nne ọdịnihu maka na o meghericha ihe a ọ bịakwa lụọ dị onye dị otu a lụrụ di gịnị ka ọ ga-amụ na nwa akwa agwa ya emedo ihe nne ya mere agwọ ọbụla ya amụta ife nwere ọdụ ogologo nwa akụkọ ka m na-achọ ịjụ gị nwa ugbu a otu a ha juru ebe niile ha dị amụ ọlụ ha dị alụ ọlụ nwere aka ọlụ ihe bụ aka ọlụ ya ahụ ịgwa ya na ya akwụ ya 40,000 n'ọnwa ha na ndị eji ha nwaanyị amụba ama Ross, please, I don't think I can work. Any work I will do this time should be every month like 300k, 400. No, eguru gịnị? Gịnị ka ọ gụrụ? Ị ga-arụziri gịnị? Kedu ihe ị ga-alụ ewe kwụọ gị 400,000 n'ọnwa? Kedu ihe ị ga-arụ onye a? Kedu ihe ị ga-arụ ewe kwụọ gị 200 na 100 ị na-achọ? Kedu ihe ị ga-alụ? Ebe ị gbara sampụ niile n'anwụ. Ọtọ nọ obugharịarị ọ gbara shen otu ụkwụ a. Unafu shen otu ụkwụ a. Shen a na-agba n'ụkwụ a. Ma nke ụkwụ ma. Ana m eje na nke ukwu maka na eji achọ ije na nke ukwu n'ike bụ na mgbe gboo ndị mgbe gboo na-eji enye ụmụ ha gift. Mgbe gboo eji eme nwa gift onyinye
o mere nwa a ga-amụọ n'ụmụazịlị n'ihe eweta anyanwụ bụ bidi ahụ were ya ọla ukwu were ya sụọ ya jigida n'ukwu. Ndị Igbo na-asụ ya nwa afụkarị n'anya rinne a na-enyeke ya dịka onyinye. Ndị na-enyekere ya mgbe a na-abụ nne nne ya ma ọ bụ nne nna ya. Ọ na-abụkarị okenye na-ewere ya sụọ nwa ya n'ukwu ma o were ya sụọ nwa ya n'ukwu obere nwa ya. Mgbe a dị n'ụmụaka anyị fụchara ihe ndị a, mana ugbu a ihe ndị ekwu nke ụkwụ a na-ekwu nke ụkwụ jee n'ukwu. Nwaanyị ọbụla mụ na ya jekọrọ ime ihe nwụfụ ara ka o yi chenu n'ukwu ahụ aja ibu chen ahụ onwe ihe m ga-eme ebe ahụ maka ama amụ nke bụ nke efuru nke chen ụkwụ a ọ na-atụ m egwu ama m ọ na-atụ ụnụ ịkpa aka n'ọnụ asịgo na mmepe chen si were ohere ya eji wee gbara ọla ụkwụ si were ohere ahụ eji agagharị ya na ntị ka m gbago ka m si aghọta ya amakwa nke isi afụ ya. Nwara na m elele onye nwaanyị gbachierụ n'ụkwụ ka a ga-asị na nwaanyị ahụ biko nkwu onye unu ewe n'iwe ekwukwere m ekwu aka nsọrọ na n'ihe onye ahụ bụ na ana m agba gị na ana m afụta ya n'obi m na ana m afụta nwaanyị gbachierụ n'ụkwụ n'obi m. Ọ bụzie na ọ bụrụ unu kọwaa ya na comment section anyị ewere mpụta maka na amarọ m maka nke a, mana o nwere ihe obi m na-agwa m na nwaanyị ọbụla gbachierụ n'ụkwụ obi m nwere ihe ọ na-agwa m. Ama m ihe obi gị na-agwa gị maka ya, so gbakere ihe obi gị na-agwa gị maka nwaanyị gbachierụ n'ụkwụ ka m gara ịbụ na m kwuru ya n'ihe a na public ka anyị nọ ka ọ dadara ka onwe ndị kparị. Ngị nwa bụ onye na-anụ onu m a nwaanyị gbachierụ n'ụkwụ gwagoro m ihe obi gị na-agwa gị. Biko ndị mmadụ kọwagodiri nke anyị ghara ikwu ihe nna amarọ na anyị na-asa abụọ ọha na eze. Onye mụ ihe chen a na-agba n'ụkwụ ihe ọ pụtara ya kọwara anyị n'ebe a ama m ihe ọ bụ. Ọ bụkwa na ị chọkwa ịbịa abịa ka ị nọrọ ebe ọ bụkwa na ị chọrọ ịbịakwa abịa ịbịakwa na obi eziokwu anyị mere ntị anyị ịbịa ịkọwara anyị ihe banyere ya ka ndị ọzọ were ghọta. O mebu na ihe a na-eme m na-emekwa ndị ọzọ. Ọ na-emekwa m. Ọ na-eme m. Biko ana m atụ ha egwu. Nwaanyị gbachie n'ụkwụ egwu nna egwu ya na achọọ m ịga ebe ọ nọ mana ama m ihe obi m na-agwa m na ihe obi gị na-agwa gị ka anyị na-agbakọ. Ị bịa fụ na nwaanyị hapụrụ ịlụ ọrụ, nwaanyị hapụrụ inwe ihe ọ na-alụ, nwaanyị hapụghị ịsụ ihe ọ kwesịrị ka ọ chụọ dịka nwaanyị hapụghị ikpuchi ọtọ. Onye kpatara na mgbe ụfọdụ ịbịa lesa ụfọdụ n'ime ha anya inecha ya anya ike akwụ gị na-ajụ ọ bụ agbọghọ ka ọ bụ nne nwaanyị. Imirikidere ime ha pụta ọsị gị yeah, this is my mom. Mom, meet my friend Nachu. Ilele nwaanyị ahụ anya ilele nwa ya nwaanyị anya efu na nwaanyị ahụ kara nwa ya nwaanyị wee megide wee dị yọngụ. Efu na nwaanyị a kara nwa ya were zuo oke na nwaanyị ya na asị m alụba m nne ya maka niile nke anya ile anya n'obi ya ọ sụkwa ya bụ agbọghọ ile anya na ara ahụ a ga-ebupụtere gị n'elu ụfọdụ ka ị ga-ele anya ọ dị ka ebe a gara mbọ ara efuna ịma na ara dịbagwuro wik ebe esem ya bụ n'elu ebe a ile elu ebe a ọ bịa gbaa ihe dị ka akwara iji gosi na odotugo adotu mana osiri ya bụ agbọghọ bịa ọdara gbatuo naanị egbo izie ya na akpa politezie ya na akpa oke ọya ọnụ ọrụezie n'iru wee na-emezi ite agbapụ ya rọba ahụ ihe nnachi kọwarụ n'ebe a bụ ka m mara ma ị narị afụkwa ihe a m na-afụ na ị na-aya saịdị ụzọ nke ọzọ si jee na-ekwu okwu ndị nne na ọha nọ n'ịmụba ụwa jeenụ n'ụwa jee mụba abụ ọ dịrị nwoke na nwaanyị. Ụmụ anyị ugbu a kedu ebe ọ dị gị ka ụmụ agbọghọ anyị a ebe ihe a ga-ebudebe anyị ihe na nke omiwe n'ime ya bụ onwe ka isi pụọ jee daada ahịa asụ nwoke bụ ije bịa aka ịfụ na ihe ị na-ebi aka na nke ị nwụrụ n'ụlọ ka ya mma by 200 times iwe bụ fụ na ọkara gị mma na ịnọ na be gị maka na ndị anyị na-eje n'ọnụ nwa agbọghọ bụ ihe a bụ mma merike na mma mekọp anwa asacha iru a obere nwe jụọ ya ọsị gị and 21 this year mana ile ya anya ọ dị ka onye 55 ama mụ na anagọtakwa ya na-akọwa ịma nke ka ewe m iwe bụ na ihe mere ụmụ anyị ya ji wee pụọ n'ịrụ ọrụ kwụsịsị ịrụ ọrụ hapụzi ịmụ ọrụ ka ha mụtago nke ha ga-amụ ọ bụrụ ha na eburu ha na ụmụ ụgbọ ihe a na-adị ka arụsị ike oke okpokpu ya na ndụ ọ ba ha ya na nkata zaa ọnụ ha ụtọ ya ọjụezi ibe ha one ka a na-ana
one ka a na-ana ka a na-eji ikwu okwu ya ije bie nwaanyị aka je ka gị na-akwu okwu ka nwoke na nwaanyị ọ jụọ gị how much will you pay me pay you na gịnịzi ọmakwa na ịbịa ịnụ anụ ọ mawekpa bụ ihe gị na-agba ọ dịla nkiri na ịchọrọ ka ị lụọ ya ebe ahụ ya gọsị gị how much will you pay me n'ọkwa penalty ya na-emekwa ọ bụrụ oge ụfọdụ asị gị anyị achọrọ just pay me and go pay as you go ha bụzi MTN ịfụkwa na ekwere nwa agbọghọ ngwara mgbe ọ bụla na 91 na-ewu ego ole ya na 10,000 osi gịnị what do you mean by 10,000 naira ya ị resịrị m anya otu a ndị nnọọ ndị ka mkpụ n'ọnụ 10,000 anụ ego azụ nga ego a na-ere gị n'ihe ehi kwukwuru na iro ị na-eche ka anyị bịazi wee jụọ gị iji anaghị ogo one wee m shichaba anyị nwa obere ihe nwere ha anyị anụ m erute aka mmatụ ebe ahụ nwa obere onye nwekpọ m ya otu kpọm ahụ n'otu pii 10,000 esi na ihe ewe n'ọkwenye ego ole nne kwụbara n'ọnụ ego ole asị na ekonomi Nigeria step ọ dị mma na ife niile echenji ife niile galasịrị biko ọga ịchọrọ ka ọ na ịchọrọ ọ bụ na ịchọrọ 30,000 ọ bụ na ịchọ 30,000 biko ịgbaga ebe ni ha aka nkụ ọ bụrụ na ịgba gị na ha aka nkụ anọ na 10 ịchọ ndị 10 jee ha ebe ni gị na ha ji ekwube ịfọdụ nwere ya nke 10 iruo na nke ndị 10 gwa ha 5 anọ na 5 gbada ebe na ijefa ihe na-ewe m iwe bụ ịfụkwa iru ụfọdụ ga-adị ụfọdụ dị mkpụmkpụ ofu ka ha dịsị adị ama m ka ha dịsị ilekọta ya ha aka nkụ iwere anya mmanya bụ ịkpọ ya mmanya ebe ihe na-akụkọ mgbe ahụ ọ na-asọ na ebe ọ sọrọ ya sọrọ ebe ọbụla ọja na-asọ kama a ji agba ncha ya sọghị nke ọbụla iwe jeje chiri ofu onye ara ihe ga ije kpọta onye nwa gwụrụ koken isi ya na-ekwu aja ihe amazi ebe ị nọ ayi ụmụ nwaanyị anyị ememiri na ụmụ nwoke anyị nne ha na-atasị ụmụ nwoke anyị ahụhụ mgbe ọ nọkọtazie ọ dịzie ya ka ọhụ na ọgọdọ ekebego nsị ya mgbe ahụ ọ dịbago maka na mgbe ahụ ọ dị gị ka ị nọ na 18 wee na-ahọzụlụ ihe a ị nweta onwe gị na 20 ị na-ahọzụlụ ya ị nweta onwe gị na 30 ị na-ahọzụlụ ya irube 35 ị pụọ na model ndị etinye ndị ọzọ ebe gịnị abakwa bilie ana ha bilie ụmụ nwoke ha na-abịa ewere ife bịa ha bịala anya ha ebidokwa were anya chọọkwa ndị nke ka bidoro ụwa ọfụọ ya ndị nke na-eyi bra ndị nke na-eyi polo na-adịghị bra ndị a na-eyi polo na-adịghị bra na ntị nwa gị nwaanyị pụba mgbe ya yiri bra maka ọnwụnwa a na-etinye ọnwụnwa a na-etinye ehiri nne ife onye ọ bụ oyiri polo dị nwa fịrịfịrị oyiri polo dị fịrịfịrị maka ị na-ara akwụ ọtọ ara na-egbuzi bara ị na-edozi ihe dị ya bụ ara gara eme n'ime dị bra ọ na-eme ivin ahụ na-ama gị ọ na-eme onye gị na yayi ọ na-ayọ ọ na-avabreti na dị akwa na-eme otu ọ na-emezi obi a na-ajụ nwoke kwọ nwunye ya oyi maka na nke nwunye ya mere gịnị agbatuole irezi anya moto anya ga-adị saịdị ahụ anya ga nwaanyị a bịa akụ anya nwaanyị a bịa nwunye gị bịa akụ anya bịa legara anya fụ na anya gị dị ebe ahụ ọ jụọ gị gịnị ka ị na-ele ị jụọ ya nwa gịnị ka ọ na-ele ka gị na-ele ebe ihe esi atọn ọ nwere tọnị ndị ebe a isi ya na gị efuru ya dị ka tọnị nche tọnụ na tọnị maka ama na-erube na tọnị amakwa na ọ bụ nwa ka ị na-ele ijubia na-enwe nwakwa o mere nwa gara ebe a mana ya nwaanyị afụkwa ihe ahụ ị na-afụ ṅaa na ntị ndị nne na ndị nna ka anyị zụọ nri nwaanyị azụọ n'ụzọ pụrụ iche gịnị ka ị ga-eji azụzi nwa gba n'oge kụziere ya n'oge maka ndị a na-agba n'oge ṅaa ntị agba n'oge a na-eyibe nwatakịrị bọnshọt mgbe nwa ya bụrụbeghị mmadụ ṅaa ntị ka m gba gị ebe isi wakpọba nwa gị n'otu ahụ nwatakịrị na-erubeghị 4 years yibe bọnshọt ọ bụkwa na a na-agba ọtọ ị mara nwatakịrị a bụrụ na ọ gbara ọtọ ọka mma na oyi pantị sọsọ gbara ọtọ ama na nwa obere nwa na ọgba ọtọ iri sọ pantị anyị yiri pantị n'oge anyị mana ibe aha dị anya pantị and bọnshọt obere oge obere nwa ị na-emezi obere nwa a ka ọ bụrụ nnukwu nwa obere nwa agbọghọ obere nwa ka na-eto eto ị na-eme ya nwa agbọghọ ibute nnukwu isi uvon
ịkwa ya anyị mgbe ikpuru uvon kpunye ya iru ya apụgo from iru obere nwa ọ gaba n'iru okenye ọ bụzi nwatakịrị nwere arụ na-eme ụwa ya ọsịsọ bifo oge na-erube 11-12 years arụ ya apụtabala ọ pụtabara ana ị ka na-eyibi ya dị singlet ka a na-afụ na onwe gị akpụba ara o nwebe n'ukwu ị na-etizi ụmụ ihe ga-abụ ịkpọrọ ya apụba n'ụzọ iyibi ya mpempe ihe na-akụziri ya ka esi eme ki step. My dear brothers and sisters, ya bụ ụmụnne anyị ndị nwoke na ndị nwaanyị isiokwu ntaata ewe bụ maka gị nwa ekwutere okwu ọ gị kwutere okwu njiri gaa zuo ebe niile akịta na ara m ebule mụzikọ na ụfọdụ ụmụ nwoke kịta maka na iwere anya ụfọdụ ụmụ nwaanyị ji akwụ n'ụzọ na ka nwoke si ekurozi nwaanyị nke bụ jọsọ ibi aka ya nga ọ bụla na ibi aka iwere ya iwere anya ahụ ịhụ nwaanyị ga-esiri anyị ike. Ọzọkwa bụ na ya amazi ya nke bụ nke ụfọdụ n'ime ha adịghị eyikwuzi nke nwa na-eme na eghebere ara oge ebe niile ha na-ejosi onwe ha nọsi ike mana ọ na-eje ọrụ every night. Abalị ka chifa ji fona ọ na-eje ọrụ every night ọ na-arụkwa ọrụ ụfọdụ na-alụ ọrụ ha na-emere onwe ha office girl ma ekwebe ha na-alụ ọrụ mana ọ ka nọkwa n'ofu ọrụ a ana m agwa gị na ọrụ erie n'olu mosu ụmụ nwaanyị niile ụmụ akwụkwọ bịa dị 1000 ọrụ eriela mmadụ 700 n'ime ya ka m na-agwa gị ma nwa pastọ ma nwa ụkọchukwu ma nwa onye ọfụrụ ya sọfọ ọ bụ nwaanyị ọrụ eriela ụmụ nwaanyị niile. Ha na-emekwa advert na social media nke ndị advert ya bụ ndị nke ha gbakwara advert ana m agwazi na ọ nwere onye nke gịnị ya ga-anọ n'ụlọ mana ịmanụ na-arụ ọrụ ahụ ma gịnị ya na-abụrụ n'ụlọ mgbe ịmanụ na-arụ ya gịnị kpatara ya gịnị bụzi okwu a kedu ka e ga-esi wee shụ ya kedu ka e ga-esi wee memina ihe dị otu a ya bụ isiokwu anyị. Ọ na-abawanye ya bụ isiokwu anyị ihe a na-ekwu na-abawanye kwa ụbọchị kedu ihe a ga-eme mụ na gị na-abụ kedu ihe a ga-eme ndị a na-agba shen na gịnị ka a ga-eme ndị a na-agba shen na agbam shen na-apụta anị kedu ihe ị kpọrọ ya kedu ka ị si eche ya ụmụ agbọghọ anyị juru ebe niile gịnị bụ anụ ị na-eche na ị na-juru ebe niile na-akwụ n'ụzọ na-akwụ n'ohi ụzọ kedu ihe ị na-eche na ihe anyị ga-eme n'ihi ike gwụsịkwa anyị ji wetime mkpu a kedu ihe ị na-eche na ihe anyị ga-eme kedu ihe obi gị na-agbakwa gị na ga-eme maka ndị nke anwa na-anọ n'ime ịbịara oyibo atụrụ ndị slow poison ịma mfe ya na nwoke ịma mma ebe ọbụla ịma mma ka o si eje mana ị mara ọ pakeji ọ kwadoro ya na ọ pụọ ebe ọ na-eje ọ jekwara ịkwado nke ọma ọma mkwado nke ndị agha mana o were mkwado ahụ ọ na-akwado ofụma were ya mee gịnị gafere uhie ụzọ a o jere ebe kedu na ihe anyị ga-eme nke a bụrụzi nna tu the family doctor gwa anyị okwu onwe ya na-agwụ na ajụ ka nna ajụ na nke a anyị eme anya onye nke alụbe imirikiti alụbe ọ nweghị ihe ọ na-achọ mana na-emebile m ọ na-achọ mana ọ na-abụ ọ chọtazie nke nwa ọ chọtara ọnya ya nọrọkwa o nwere ike onye ọha bebie ka o si ofe akwụ foonu ndị a na-arị ngigide foonu ha ya arị ngigide asa foonu onye otu esi arị ngị 24 ka foonu ha customer care MTN ka na-agwa kedu dị nke onye dịkwa nke ọ sịghị na ọnkụ ya bi obere ga obulie ya Hello. Good evening. Kelkwan. Kikime. Mo nkwuru onobi ya. Onye onobi ya bụ ebe ọ bịara tesin. Yo, sabi mma gị nwakwan. Eya. Eya, ngwana m ka m gbachitene ya azụ. Okwu hapụ ịgafe ebe a. Okay. Ngwa bye. It's all right. Mgbe ahụ onye ahụ emeli onye batara na ngị na-enyi nwaanyị bịa nọrọ ịbịa hụ ebe gị na ha na-abọ nọ ma ọ bụ nwaanyị ahụ ịfụ ha ndị a na-agba gị na ha nọrọ ọ chọrọ ọfụ na onye nke enyekere nsogbu onye agbakọta ya ihe ọzọ ma ọzie onye enyi nwoke ahụ Dọkọta Patrick na-akpọ m. Iju onye kwere Patrick Nwanne ịdị otu nwa makwa nke o si nweta nọmba m. ifuru ebe o buru ya je nwanne ịdị otu nwa Onye dị nsọ bụgarị m ebe a. ngị nwazi ya zaa kọl ya na Kwụsị m zaa ya. zaa Ana m ala ka ịza kọlụ. zaa ngwere ka o si aza kọl ya Hello. Ị na-akpọ m. nke a nọ ebe a mee ya bebi afọ na nke kwere ka ime Adị mma. ihe ọzọ ị gara anụzi ebu Ekwe ya. Na wa o. Chai. Jesus. Ka ife mezi. Na wa o. Ndị na-akwado NTI TV bụ Flawless Cosmetics Limited. Ọ bụ ha na-arụpụta Baby Secret,
ka ahụ nwa gị dị pọlịpọlị. Eze Loma, ịma ndị nke a na-aga skuul ebe tụ ebere bifo nwata na-etopụta ihe ọzọ ya sị gị na ọ chọghị ịba skuul ifu ebe ọ na-achụ admishọn mana ihe na-ewute mbụ fa gụsizi akwụkwọ niile ahụ a na-agụ ị na-echezi ka fa bịa rụọ ọrụ eyi ama na akwụkwọ ha na-aga ka ha jee mụọ ikwu n'ezi ya efu kịta ha na-akwụ ha jee mụsizie ya ha pụta onye agakwa skuul 4 years 5 years i were rizọt gị pụta onwe efefa ya arụ fa bidokwa ebe ahụ ha kwudebere n'ụzọ kwụba ọ ya bụ akwụkwọ ụmụ anyị na-eji agụ ihe bụ ụzọ jụọ ndị na-akụziri ha akwụkwọ ahụ ha amakwa ihe a na-akụziri ha ihe nnachi chịkọtara ebe a tupu anyị aba na-agba nke ọzọ bụ ụmụ nwoke lụbanụ nwaanyị na-ekwu mgbe ọ ghara ọgụ a na-eje n'osi ogbe akwụ ohu ogbe akwụ ghara ịfụ ọsụkwụ ịkpatu anya ana ọ bụrụ nwaanyị niile ka anyị kwuru okwu ya ndị anyị gwara amarala mana ịkpatu anya ana ọhịa anyị kwuru dị ụba ọ ka nwere ụmụ nwaanyị ndị nwere umeanị ọ ka nwere ụmụ nwaanyị ndị nke dị njikere ịsọpụrụ ezinụlọ ọ ka nwere imirikịta ụmụ nwaanyị ndị nke chọrọ ibi ndị ka di na nwunye ọ nwere imirikịta ụmụ nwaanyị ndị nke nọ na-achọ ka ọ baa alụfa ọ mụrụ ụmụ nwaanyị ndị nke dị njikere ịsọpụrụ nwoke ọ mụrụ ụmụ nwaanyị ndị nke dị njikere ịkpụ naanị mana ndị agha dị njikere ka ha kwụọ naanị ka ha na nwoke bie efu ha ya achọkwa ha gịnị kpatara maka na o nwere ike ọma ntekasị ihe n'imi na ọnụ ị chọọ ya na ị chọrọ mere ndị ọzọkwa bụrụ nwekwara ike nwaanyị ị na-ekwu okwu ya ịfụ nke ahụ ị ga-ala isi na oto ogologo ma ọ na-ọdị mkpụmkpụ ma ọ na-echọrọ ịdị mkpụmkpụ ma ọ na-oburu ibu efere ka ebe a na-agbaja ndị nke ọzọ na-ewere aka na-atọtụzi onwe ha ogologo kpatara o ji jide ndị mmadụ n'ọrụ e nwere ezi nwaanyị ma na-asịrị o mere gịnị ọ dị ụkọ ọ dị ụkọ ya bụ n'isiokwu taa bụ na ihe a na-akọwara ụnụ n'ebe a bụ ụmụ anyị nweziri praịz n'ilo ụmụ anyị ndị nwaanyị nwezikwara praịz n'iro onwe ya ga-asị gị na ya ama ihe a na-ekwu ha nwezikwara praịz n'iro nwee ebe ha na-akwụ na nkwụna ebe a na-afụ ha nwee ebe ha na-anọ nwee ka ha si anọ ya wutie ọmarịcha njikere dị iche ya weta For what? No, ole bụkwara last. Ọ 30,000. Nwaanyị nke a ga-akwụrụ 30,000 alụọla n'ime ya alụọ akwụgo m ụgwọ isi akwụrụ n'ụgwọ isi iwefu na ụbọchị nke tatara NTI ebe ị ga-anụ eziokwu enwere iwe n'ebe a ka ị ga-anụ ka o si wee dị o enwekwana iwe n'ebe a ka a ga-ekwu okwu agbụwa o nwere ike ọ ya alaiki ya mana tụlee ya o mechaa ị ga-alaiki ya taa o ruo echi o nwere ike ọ masịkwa gị echi ma ọ masịkwa gị nwanne echi mana ihe ka mkpa bụ ka ọ ịghọta na ihe anyị na-ekwu okwu ya dị oke mkpa mana n'ụzọ nke ọzọ ọkara mara ihe ya kụziri n'anyị maka na o nwere ihe anyị ga-amụta anyị na-atụkwasịkwa obi na nke Chukwu melụ karịa ihe mmadụ melụ ya ka anyị ji gwa gị na ọkara mara ihe ya kụziri n'anyị maka na mmụta adịghị n'ime ya ma ọlị n'ụzọ nke ọzọ ọ bụrụ na gị nwa ada asụ Igbo mee ka nwa gị sụba Igbo maka ihe na-ede na-ada asụghị Igbo nke ọma mee ka nwa gị sụba Igbo na onye mara Igbo o were chọọ ya n'oyibo na ọrụ abụ onye marachi oyibo onye mụba Igbo mee nke a maka ihe n'oru ga-emere gị nnọọ ịrụ n'ihe ngwa biko bifo a na-ekwu kpọọ ụmụazị a ka ha butegodere m ife oriri biko na-atụfughị oge eforo NTI TV a anyị nọ ebe mbọ ebe anyị ya na-anụ eziokwu gbaa mbọ ije na YouTube anyị ịsọskraịbụ iklikie mgbịrịmgba ahụ dị n'elu ijekwa na Facebook like ya like ị na-esonyekwara anyị ka ọ ya bụ ife ọbụla anyị na-akụzi ka gụnwa na-amụtakwa ya o nwekwa ajụjụ ị nwekwara ejụọ ya na kọmentị bọọsụ anyị anyị ga-efolokwa ya up immediately ịghọtago ngwa ya mara gị mma ozugbo ihe ị na-afụ na-achịa ya ị na-achịa ya ndị mmadụ a na-agbasa ozi ya ka ba arụchịa ya ịfụ na NTI ya anyị ebidosi afọ mana ọ gị ga-eme ka ọ gaa n'ihu mgbe ọ bụla ịfụrụ ya gbasaa dị ozi site n'ishia ya o nwere oge ewekwe shia ya ịtagịsịa ya friends ịdịka onye ọbụla tagị onye ọbụla bụ ya friend mee kpatụrụ onye ahụ pepepepepem ịtagịa ya mmadụ 50 onye ọbụla fụrụ ya anyị amụgo na ya be ụmụ anyị ka bidoro ọfụ a na ịmụrụ okwu na-ehio m ahụ and ịma mụ anyị bụ new baby ya mere m na ya bịa weta ji ka abacha ji ka isi site n'iji hapụ na ịlaba inwe eji nwa mgbede ebe anyị bịa butere na ya ji abụọ m ugbo ndị na-akwado NTI TV bụ Flawless Cosmetics Limited ọ bụ ha na-arụpụta baby secret ka ahụ nwa gị
dị pọlị pọlị.